nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi oziọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi oziọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu ọnwa chacha ndị okenye front and back ndị ochie ya front and back fada si kara aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fa obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mbe ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi tupu abịa ma gbaa ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aga m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na oraifite na Anambra steeti abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ the role of children in their various homes, otherwise in the role of children in African homes, part 2 agba nke abụọ ya ọnya ka anyị ji bịa. Then before anyị gaa n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru. Anyị ga-achịkọta na Jenụwarị 19th. Ndị na-esonye bụ na aja amarago ka esi eme mana maka gịwa bụ onye ọfụ isi isonye na aja ihe enye anyị ihe send 3 prayer request mee donation token to the account number echi adịzie m na WhatsApp enye gị information I need from you ka enwe ike bukuo gị. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. Abọsị a ga-enweta ya n'isi njedebe a ga-egbu ebulu mee saraka dị iche iche rụọ ọrụ mmụọ dị iche iche kwubie okwu n'isi ha. Ọsọ ndị sonyere na ya bụ aja bụ ndị ga-ewe nweta ihe onyonyo etu anyị si wee chịkọta ya. Ịma na anyị nwa bụ Ugochi tubelu ọdịnala temple anyị adịghị esho ihu ọrụ na soshal midia. Onwe onye anyị lụrụ ọrụ ọsọ onye nwa na-enweta ihe onyonyo etu o si wee gaa mana maka soshal midia no ọ dịrọ necessary. Yes. Then for our counseling and prayer mbọsị anyị dị enwe ministration using ọdịnala method all was Monday and Thursday. Ị nwere ike isonyere anyị all over the world. Yes. Just connect yourself to the temple. Ya ayịyọ ọ ga-abịara gị na mmezu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ịchọkwazị ịbịa na temple for counseling
and administration. He book appointment with me. Ya gazie. Then echefukwana na anyị ka nọ na our audition. Yes, agwara m gị na o nwere movie na nke ikpeazụ a 2023 anyị kwadoro n'ụdị pụrụ iche. Yes, ọ so na mkpebi anyị kpebiri na arụ anụnwa anyị ga-sponsor series of movies. Ihe ndị a na-akụwa n'ọdịnala na anyị chọrọ ịgwa ụwa our own side of story ọdịnala wise. Yes, tụrụ iweta ihe onyonyo n'ụdị Nollywood. Yes, so that bụ audition. Nke mbido a wụ my history, my story is a true story of Ogbuefi Eze-Ana Ugochi. Yes, onye maka a na-art now. So the title of the movie is The Rejected Staff. Ofo. Yes, agwa gị na ofo be nna na ka nje art movie. Then mụ na onwe m wụ the leading actor na the movie. Enwere other actors and actresses well-known people. Ụfọdụ ụdị kpọwara afọ ha now. Tiganye mgbe ya bụ bido pụtara. Then ndị my fans well calling na this Nollywood of a ten. Onwere uru mma abalị ọnụ na-abụrụ some of my fans ndị dị talented. I will try to make sure that no one or two ebe accommodate ọnụ. Ọ ga-abụ a platform to some of you skyrocket here. Na nke I mere yesterday, one of my fans so far like that happened yesterday. And my mission is actually to help people live better life. I'll see how benefit some of my fans in water. They well calling, well passion for acting. I want to add this movie. We have series of them. Yes. Some of these my teachings will be scripts. Because most of some of my teachings, examples in the enable living stories. Ka ga ndị isiokwu anyị ji wee bịara ụbọchị taata akụwago m dịka nwatakịrị a mụrụ n'ezinụlọ wee kwuo na nwatakịrị onye ọbụla a mụrụ nwere ezinụlọ nwekwazie mgbe o ji ọ bụ nwatakịrị ọsọ ya bụrụ okenye mmadụ kịta nwere ezinụlọ mgbe ọ bụ nwatakịrị eneghị anya na nna gị nọrọ ya na ọdịnala Igbo a ga na-akọnsida gị dịka onye nọ n'okpuru nna ya. Yes, so man, you need the blessings of your parents, your mother and your father. You need their blessings. Very important. Ndị Igbo na-atụ n'inu si na onye maara nna ya maara ndị Igbo. So nwere ka ị ga-esi wee sị na ị na-akwanyere ndị nna nna gị ugwu, your ancestors, na ị na-akwanyere ha ugwu, ma na ị na-akpọ nna mụrụ gị. Iche na nna ya mụrụ gị ịma ihe ọ gabigara. Ụfọdụ dinairi onwe ha so many things of life. Pleasure, deny onwe ha good clothing and other things. Ka ha wee nwee ike nye gị ezi ọzụzụ. Ụfọdụ n'ime ha bugoro onwe ha ọnụ ka ha fụ na ezinụlọ ha riri nri. Na nna ghọtachasị ụdị afụ dị etu a ị ga-eji wee kwụ ya ụgwọ maka na o meritere n'arọ. Ọ dị akpatawuzi ihe oriri. Aka esichọzi ike. Ịnwa na onwe gị chetazi nna gị ma ọnụ nna azụcha nwa azụọ nna ịmara. Yes, so you need the blessing of your parents. So ọ bụrụ na iwe ofu onye n'ime ndị na-akpọ ni nne na nna maka ihi na ha emeritebego na ike adịchazi ha etu o si dị gị nwa. And machi while you are playing with fire, you need their blessings totally ka o wee dịrị gị na mma. A sịkwarị na nna gị nwere ihe niile ịnọ ọnọ igote ụfọdụ ihe ọ na-alaik bịakwunye nna ya nna m na-egotara gị ihe dị etu a obi ya atụ ya ụtọ. Ọ ya ekwubi okwu kpere gị ekpere. Ana m achọ ịgwa gị na ekpere ndị bụ nna na-adị ile na ancient book ekwuru gị ekwekwana ka iwe gba ndị nna na nna mụrụ gị maka na ọ na-ebute ihe ibide, ọ na-ebute ihe ịkpọbi ụkwụ. Ma ọ bụrụ na ihe bụrụ onye na-eme ka nne na nna ka iwe na-agba ha maka ihi na ike dị gị n'aka dịka nwa okorobịa. Adịbe ekwuzi maka ndị na-akpọ nna ha iyi ma ọ bụ ndị na-eti nna fa ma ọ bụ nne fife. Ọ jọgburu onwe ya. Ọ jọgburu onwe ya n'ọdịnala Igbo. Ọ bụrụ ihe dị mma, ọ bụ ihe mmadụ kwesịrị ime avoid
no matter what. You need the blessings. You cannot be talking about your ancestors, but you are disrespecting your parents with impunity on the ground. Na ha old school, ma na ha abụrụgo agadi nwoke mpa ma ọ bụ mma. Ị akwado ha ugwu maka ọdịmma gị, maka na ngọzi ọbụla ha gọziri gị dị ile. Ịghọtara ya? Then nke ọzọ m chọrọ ịkọwa n'ụmụ ịbụrụ nwatakịrị nọ n'ezinụlọ, ị ga-akaba arụ na-erubere nne na nna gị isi. Akpọnikwa na nne na nna gị, akpọni na nne na nna gị maka ọdịmma gị, maka udo obi edere gị. Etinyekwana aka n'ihe ọbụla nne na nna gị gwara gị eme na nke a na ọ dịrọ mma, maka na ihe ya bụ nwata okenye na wee fụ ọsọ wurigo oke osisi ọjị eme afụnatị ya. Enwere ihe Chukwu Okike ji wee kụba nne na nna gị dịka nne na nna. Ha ma edufenataghị ụzọ, ha ma edufughị ụzọ. Ihe ọbụla ị na-eme, jụọ onwe gị, sị gị, jụọ onwe gị, ọ bụrụ na ihe a etu a si emeso nne na nna m omume, na nwa mmeso m etu a, ma ọ ga-adị m mma? A sịkwarị na gị na nne na nna gị enwere ofu okwukwe, eneghị anya na nne na nna gị na-eje ụka, mana ị chọrọ ime ọdịnala out of your own conviction, mana ha anabatara ya, wee kwuo na o nwere usoro ị ga-eji wee sị ha nne ma ọ bụ nna na n'ọdịnala ka m chọrọ ime, without insulting them. You must do it politely. Ịghọtara ya? Yes. O nwere ka ị ga-esi gwa mmadụ okwu ọ bụrụ mkparị, mana iji umeala wee kọwara ya na ihe na-etu a ihe a bụ ihe kwenyesie ike ma hapụnata ya. Nke bụ eziokwu na ị bụrụ nwatakịrị na-akpa ezigbo agwa na ngwuru, nne na nna gị ga-respect that your decision. Itinyekwana aka n'ihe ọjọọ. Nne na ụmụazị kịta adịghị respect isi nne na nna. Ụmụazị kịta itinyekwana aka n'ihe ọbụla bụ ihe ọjọọ, maka na agbụrụ a wa agbụrụ chọrọ ego. Ụmụazị kịta wee na-etinye aka n'ime ọtọ n'ọdụ iche iche. Ụfọdụ ga-etinye isi aka n'ịkpa ụkpa ọjọọ ejiri wee gbara agbụrụ ha. Ị na-ebi ndụ na-ajụ ihe a m na-eme, will my ancestors, ndị nna nna m ha ga-adị happy with me? Ọ ihe a ka eji mara agbụrụ anyị. Itinyekwana aka n'ime ihe ada na-asọ nsọ. Yes, itinye n'aka n'ihe ada na-asọ nsọ dịka ịpụnara mmadụ ihe n'ike. Ihe kịta akụ na ụba na-ewi, mana ana m achọ ịkọwalụ gị na ihe eji mara Igbo mgbe gburugburu mgbe ezinụlọ ụkwa bụ nsọpụrụ ụmụazị na-enye nne na nna mụrụ ha maka ndụ ha, ka ndụ ha wee too ogologo. Mana agbụrụ kịta abụzi agbụrụ na-akpọ nne na nna, o wee na-enye nsogbu. Itinyekwana aka n'oke ọchịchọ dịka nwa amụrụ n'ezinụlọ, ka ị ghara ibutere ezinụlọ gị ihe arịrị n'ihe ime ihe ibide. Yes, itinye n'aka n'ihe ọbụla ejiri ọmara ụnụ, bibe ndụ ọjọọ, kpaba agwa iko ga-emebi the reputation of your family line. Ị bụrụ onye nwatakịrị agbụrụ n'ezinụlọ, ọ bụrụ ihe ndị a bụ ihe a tụrụ anya n'aka gị maka ọdịmma nke ezinụlọ ahụ a mụrụ n'ime ya. Wepụkwa aka n'ịgwọ ajọ ọgwụ. O nwere ndị ụmụazị kịta abụ na ha chọrọ ego mbute, o nwere ike o je tinye aka n'ịgwọ oke ite. Ịkpọrọ ya oke ite, ịkpọrọ ya udu akọ mmiri, ịkpọrọ ya ihe ọbụla. Ihe niile agba ọgwụ egwu ọlụ maka ego. Nwere na-agwa gị na o nwere serious after effect, because na to get rich quick ahụ itinyere aka, your intention is money, and you are ready to jump all the natural processes. Enwere natural ways ihe bụ oke gị ga-eji wee lụ gị aka. N'ebe a ka
ọgaranya dị n'akara aka, ọ Chukwu na-ebuli mmadụ elu. Esikwana ka ije tibe aka n'imegide mmadụ ma ọ bụ ihe na-apụnadị mmadụ ihe n'ike ka ị wee bụrụ ọgaranya. The world does not work like that. Maka na itinye aka n'ezinụlọ dịka nwata amụrụ n'ezinụlọ, ị chọrọ ibute ego mbute, i wee chọọ ka ị jọmpụọ natural process in order to become rich. I can tell you na agbacha egwu ọ na-anụ ukwu. Ịghọtara ya? Maka ezinụlọ gị, ezinụlọ be nna gị, ka ị ghara imetara ezinụlọ be nna gị ihe ibide. Ọ ihe m na-ekwu maka ya. Dịka nwatakịrị amụrụ n'ezinụlọ, ịmara ụmụ ihe ndị a sị na ihe abụọ alụ n'ala Igbo, ije na mmịnye. Maka na whatever wrong you committed must flow back to you, the originator. Ọ bụrụ na emesisie ya, ngwurube nna gị anọrọ na-akụ ụta. Some people might not like what I'm saying, mana the truth ka m na-agwa gị. Unu ewepụ n'aka, especially ụmụ Igbo, wepụ n'aka n'oke ọchịchọ. Ọ bụrụ gbakata bụ ya. Ihe dị mkpa bụ ilelu good legacy. Akụnụba dị mma, yes, mana ọ bụrụ ka ị wee nweta akụnụba itinye aka n'ihe ọbụla ga-ebute ihe emeri wee nye ngwurube nna gị. Ọ bụrụ ihe eji ama ihe atụrụ anya na nwatakịrị onye Afrịka ga-ebute. Ndị Igbo na-aga ọfọ, nna weta ọjị, ọ na-aga ọfọ ka nwa ya kịa. Yes, ọ ihe nna na-agọ n'ọfọ. Mana ọ bụrụ ka ị ka nna gị n'ime mpụ na ọtọnọ, maka ọma enyere ezinụlọ be nna gị aka. Ị bụrụ nwatakịrị na-erube isi wee nye ezinụlọ, ị na-agba mbọ, ọ Chukwu na-ebuli mmadụ elu. Ịmara ihe ị kwesịrị ime, imee. Itikwe n'aka dịka nwatakịrị amụrụ n'ezinụlọ ka nwere ike okorobịa, ka ime okenye intimidate maka na ị karịrị ya, maka na ike dị gị n'aka. Ị nọkwara n'ebe a na-akpa ajọ nkata ka emegide onye aka ya dị ọcha. Dịka nwatakịrị amụrụ n'ezinụlọ, na-eme ihe niile n'ụzọ kwụ ọtọ, ngọzi gị ga-elu gị aka n'oge ya. Dịka m na-achịkọta na nkụzi a n'ụbọchị taa, agba nke abụọ ya bụ ihe a tụrụ anya n'aka onye ọbụla bụ nwa n'ezinụlọ bụ irube isi, make sure na ezi agwa ahụ eji wee mara ezinụlọ be nna gị, na ị bụrụ onye ga-ebute ihe ihere n'ezinụlọ. Maka mgbe ọ bụla i butere ezinụlọ gị ihe ihere site na akparamagwa gị, ị na-eme ka ndị okenye, ndị gbarụ ngwuru a mgbe gburugburu, ndị nna nna gị ha, ka itinye ha n'ọnọdụ ihere, because you are descendant of your ancestors. So you are holding the family flag. You are holding the family flag. So the way you live your life with reputation will bring honor or dishonor to your ancestors. Maka na asị na nwanne onye na-agba aja egwu, ọkụ ikwe na-akụ ya. Ka anyị bido taa mmalụ ihe a tụrụ anya n'aka anyị dịka nwatakịrị nọ n'ezinụlọ, mmalụkwazịa na anyị nidiri ngọzi ndị nne na nna anyị ka o wee dịrị anyị na mma. Maka na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ọ bụrụ na ị bụrụ onye na-akwanyelu nne na nna gị ugwu, mebi maka na ike dị gị n'aka, ana m achọ ịgwa gị na oge ga-erukwa, oge ị ga-abụkwa nne na nna, na anya bụ ihe ahụ eji wee tụrụ nne na nna gị, na ọnya ka ụmụ nke gị ga-eji wee tụrụ gị. Mgbe ahụ ị nwere ike na-achọ onye na-eme gị, ọ bụrụ mmadụ na-eme gị, kama na ọ ihe imetara onwe gị. Ka nkwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụziri,
n'ụtụtụ taa, ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa midemi, ma ọ bụ na o nwere ajụjụ ọ bụla ị nwere na nkụzi a, ma ọ bụ nkụzi nkụzigoro gboo n'ọdịnala Igbo, sendalụ m meseji na WhatsApp 0805 78 37 672. Ya gazie, ị na-enecha vidiyo a tụsara ya ndị ya adọnụ.